Good morning, good afternoon, good evening. Depending where you are watching me from, I still remain your brother Ebuka TV. I got a money better. I go come can see you. Can you can eche nine? Madam, can you can eche? Time I do zero. Only on a brubio, only on a beer. Away find eches. But go look at that nine lad. Away for you. I know I that's survive. I don't sorry if I name and I'm like. Away for you. Away for you. Away for you. So now, you know I got on here. Hey, we don't report life. What about last time? I would have the word, but I work. You got to go. Ọ dị ka a sị na onye abịara oga stọpụ kwara ọrụ obere ma nkịta adịghịkwa m mgba Chike Evangelist Ebuka Obi ọ gwọrọ m den echiatakwa m again akwa ịghọta ka anyị bịa mbụdị shọ na ihe a na-eme na ife akwu ka a na-eme akwa ịfụ na ihe karị akwa ịfụrụ ya a na-abịakwa n'ike n'ike amakwa m ike na-eche ama m na ị na-apịpa ị na-apịpa akwa because ana m agwa ndị mmadụ agbapụ na agbakwa onye na-abịa ihe ihe akwa Elijah na-abịa ihe akwa Christ in human form ị na-eche ka ngwa gị na Christ na-abịa ihe ị na-edi m ịgwa gị ya ile anya ka o si eme omume na ihe niile odo anya na Christ na-abịa in a human form. Nna biko enwe nchọrọ ịjọ gị ka pastọ gị na-egbu ama ogbo na ka ụdị nke Ebuka Obi ka ụkọchukwu gị na-egbu ama Reverend Father gị ahụ o meela ka nke Ebuka Obi ọ ga-ekekwara ọrụ eke ama m na ha na-ekpe ekpere na-agọzi unu pastọ unu na-ekpe ekpere na-agọzi unu right ọ na-eme ụkọchukwu gị na-ekpe ekpere na-agọzi unu ọ na-emekwe o mana ịma na nke nna ya dị iche enidi ịgwa gị agwa ọ dị iche enidi ka agwa gị ya onye bịara ihe ahụ Kraịst so ị na-eche ka nsị gị prepa mgbe a gwa Maria mmata na Kraịst na-abịa Jizọs Kraịst na-abịa ha akwa ịma na ha nọ na mgbagharị ama m na ị nọ na mgbagharị ị na-ejikwakwa mgbe a gwara ụmụnne Lazarus na Chineke na-abịa na Jizọs Kraịst na-abịa ha nọ na mgbagharị na-achị ka ihe a ga-esiri nna ya ukwu ma ọ bịa ka o nwee ike mere ife arịba agba a sị m ị na-ejikwakwa ị makwara taịm adụọzi akwa 4 days to go 4 days to go ịghọtago na a na-eme everyday ịkpatacha ego ka ị were gaa mee ife aka na-eme ihe ga-eri ego mba dapụta o were gasị gị na nwa gị dara ọrịa ọmpa gị dara ọrịa nwa gị dara ọrịa ịchọrọ ọgba aka bịa ebe a ka eticha anyị enidi m ịgwa gị ya na ọ na-awụ ịmụchara nwa gị ọwụrụ si ori ka ọ na-ezu mana o dogo anya na ezuru ori ụlọ oge anya na nwunye gị ezu ori mgbe o pere mpe gị weziri ori obi gị onwere anya mgbe aka bịa ebe a ka stọpụ aka nji ya enidi m ịgwa gị agwa ahụ ile na onwe gị come here and do and nwere onwe gị apịacha gị onye na-abịa ihe awụrụ mmadụ ibe gị onye ahụ Kraịst human form enidi m ịgwa gị na Kraịst na-abịa ọ ngwa gị gị n'ime ọ Kraịst na-abịa otu na-eri ihe ahụ na-eri John the Baptist na ọrụ ọsọ mmanụ aṅụ na ụkpala ka ọ na-ata mgbe ahụ lebi ka this man si tacha ahụ ya hụ Evangelist Ebuka Obi o dogo anya na Kraịst na-abịa ihe ka ọ nkwue gị n'ime ọ nkwue ọwụ na nkwuru arụ enidi ịgwa gị na ọ ya bịara so bịa kịta ka ị nara ngozi gị 4 days to go ama m na ị na-aprepa ịjụkwara ihe mere n'oge ka m gwazie gị na-ekere ọrụ eke enwegasị ndị amụma nwezie ndị amụma Chineke ji kwara ngwa ọrụ pụrụ iche a na-enwe onye pụrụ iche isi na-asị ka m gwa gị ihe mere ọ na-enwe onye pụrụ iche ọka ịma mgbe Kraịst na-achị ịla n'ụwa onye ọkpọrọ afa akwa nwere 12 apostles and the disciples n'ime 12 apostles ahụ Jizọs Kraịst kpọrọ onye ọ kpọpụtara iche wụ John mgbe ọ na-akpọde n'olobo ihe ọ kpọrọ ya wụ John nwa lee nne gị ọkpọ Virgin Maria bụ nne ya si ya nne lee nwa gị ọ pụtara ndị apọstọl ndị ọzọ nụrụ ọ Chineke na-eke otu sọrọ ka o si eme o were Ebuka pọwa e nyere Evangelist Ebuka Obi dị too much ọ dị mkpa na Kraịst bịara ị na-eche ka ngwa gị ọ ga-bịa nọrọ ngozi o bịa nọrọ ngozi ihe nnukwu opportunity ị nwere bịa pịachie onwe gị ka m hapụrụ my business bịa ebe a ịma na onwe ịma ihe ọ pụtara ka m hapụrụ business m bịa ebe a ịma na Kraịst first ya anyị nọ ya na ka anyị shọ na ihe niile na ihe niile na-aga n'anya ọgwa efuru ya ejikwa m opportunity ahụ bịa ka m bịafụ onye nyere onye nyere enyi nwoke nyere ọrụ onye ọ ga-emere m ka ndị kwesịrị na ọ na-eme ya mee ka m ji wee bịa ọgwa efuru ya ọ na-aga n'anya mmadụ karịa ọrụ na-aga so 4 days to go amaghị m ihe ị na-eche sacha akwa ga debe maka oru ogbe anyị nwere ike magharịba sacha akwa ga presị akwa ahụ ị chọrọ iyi tinye na akpa na-eche maka mgbe ebe ebe na-agazi asị biznes chere godo ka anyị fechaa Chineke maka God first ihe niile ị na-eme
maka ọ gọzie gị iwe gwe ego ịghọtago a gọzie gị spiritually physical ego a wee bịa so onye anyị na-eje ịfụ agba m ụlọ onye anyị na-abịa ịfụ Christ ọwụrụ ngwu ọwụrụ arụ Christ in human form ezitere ezite n'elu ka onye a sịrị bịa n'idi ka m gwa gị agwa m ikwere ihe erimaba na-eme si na ndụ ya eme na ndụ mmadụ na ndụ ndị mmadụ ihe ekwere by force aka sị ka ngwa unu aka nwanne unu Ebudon TV onye amị na ọga nwa agụata ọ bụ na-ebecha anọ m life na nga ọkpala na-agwachi ka ihe na-esi eme wee na-echeta m maka akwụkwọ ma Ebuka Obi a kachara m ngwa ka emesịa nụ Ebuka Obi Zion Ministry ọ na ugwu akpọ Ọkịja ka anyị nọ n'ụbọchị taa. Hey, nna nke a na-eme na Ọkịja atụkwa na Ebuka Obi na-alụsị atụwa na ya na-alụsị o nke a na-eme na Ọkịja amaghọ m ife na-esenụ eje ọsụ mfu dis video online wee sị ka ngosi ụdụ ka ụnụ nwaanyị nke na-esenụ according to the man aghọtaghọ m ife ọ na-ekwu ekwu mana negodu dis video nne dis video na-emetụrụ m aka na share button na alụ na-eme Ulasa Kodi Ebuka Obi Zion Ministry ọ na ugwu akpọ Ọkịja ka anyị nọ n'ụbọchị taa. Ọ bụ na ụnụ wọchị ya ụnụ ga-afụ ya o wee wetara rịpọtụ gị bụ Ebuka Obi na ugwu akpọ Ọkịja o wee si n'iliri egi ya ọ nwata nwaanyị dị ife ahụ ewee mụsị ya na ife o na-ekwu bụ asị na Ebuka Obi mmadụ eri ego mmadụ gị na ugwu akpọ na Ebuka Obi mmadụ eri ego mmadụ na Ebuka Obi mmadụ abụ afọ 19 ka ọ bụ na ma ya agbụ ya akwụkwọ ọsị m nwaanyị nsị ya na Zion Ministry mma abụla onye ohi na odi ezu ohi na ya agbụ ya akwụkwọ manija Ebuka Obi ripọtụ all the fake akaụntụ eji ihu Ebuka Obi egwu wayo ripọtụ ya eji ihu Ebuka Obi eji ihu egwu wayo online na social media ripọtụ all the akaụntụ maka kesi Ebuka Obi bịa na-arụsị ọzọ mma atụ ya na-arụsị eweta ripọtụ ya na ugwu akpọ Ọkịja ọzọ mma atụ ya na-arụsị so ripọtụ all the fake akaụntụ eji ihu Ebuka Obi egwu wayo maka Ebuka Obi mma adị egwu wayo Ebuka Obi mma abụ afọ 19 lomatakwana mari eje chọọchị mana ama m Ebuka Obi as man of God ọ dị emeda akantin ọ dị eme ụdị ife ahụ so manija Ebuka Obi ripọtụ all the fake akaụntụ eji ihu Ebuka Obi egwu wayo were ihu Ebuka Obi na-anọkọsị ndị mmadụ ego lomatakwana mari eje chọọchị ma ama m na ọ bụ Ebuka Obi na-eme ife ahụ ya ka m ji wee bịa n'ụbọchị taa ọ bụrụ ịchọ ka m lụọrọ gị ọrụ